ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ọ na-eme ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume, ihe na-adịghị ekwe omume, o mewo ya. Tanto George Nnajiọfọ ya sịrị m nwere egwu a mee ka Anambra steeti malụ n'ọba Ebube Chukwu Ụzọ 2021 our new governor na ọnya ya gara anyị Ọka. Agụanedo na ndị otu egwu ya ebulugo pụta ahụ ka anyị ọlịanụ nkwa. Sinetọ Dr. Patrick Evanyoba Ebube Chukwu Ụzọ na ngịka anyị na-eche 2021 our governor nkwa Chukwu kwelu ndị Anambra olileanya ụmụ ogbenye bịa chile anyị gaba na Anambra South, Anambra North na Anambra Central ejikọta aka ọnụ wee kwuo na Ebube Chukwu Ụzọ gachiri. Yes sir. Onye ga-ejela anyị Ọka, onye ga-alụo, onye ga-alụla anyị ọlụ ọma, onye ga-ejela anyị Ọka ka anyị nwebe aṅụli na onye nzọpụta bịago. onye bụ onye nzọpụta? Sinetọ Ifeanyi Ubah, Ebube Chukwu Sinetọ Ụzọ, Ifeanyi Ubah, Sinetọ Dr. Patrick Sinetọ Ifeanyi Ifeanyi Ubah, Omeọgọ, Sinetọ Ifeanyi Ubah, onye bụ onye nzọpụta? Sinetọ Ifeanyi Ubah, Ebube Chukwu Ụzọ, Sinetọ Ifeanyi Ubah, Sinetọ Dr. Patrick Ifeanyi Ubah ya Sonya ga-achịta anyị ọfụma. Sinetọ Ifeanyi Ubah bịa Ifeanyi Ubah, Ebube anya ga-alụla anyị ọrụ ọma o. Onye ga-ejela anyị Ọka, kelee onye ga-alụla anyị ọrụ ọma na Anambra steeti, Sinetọ Ifeanyi Ubah o. Onye ga-anapụta Anambra, kelee onye ga-achị anyị chịta anyị ọfụma, Sinetọ Ifeanyi Ubah o. Alili Anambra steeti na-atụ gbogbo akwa alili anyị na-ebe. Kedu onye ga-achị Anambra? Kedu onye ga-eme ife anyị na-achọ? Onye ga-eme obi ndị Anambra? Chukwu ezitego onye nzọpụta o. Sinetọ Patrick Ifeanyi Ubah
bịa chịla anyị jebe na ngị ka anyị na-eche olileanya ụmụ ogbenye bịa chịla anyị ike mba Igbo niile ọgịnị a na ụrịa nwa Ebube Chukwu Ụzọ Nnewi Sinetọ Dr. Patrick Ifeanyi Ụba so ngị ka anyị na-eche bịa chịla anyị gaba Ebube Chukwu Ụzọ 2021 na Chukwu ekwugo onye Sinetọ Patrick Ifeanyi Ụba Agụọka 2021 na Chukwu ekwugo onye akwụkwọ Chukwu delu na-edego ya ndị be anyị ife na-ede nwere mficha a na-adị mma n'ụlọ wepụba n'ama ife onye melu ka eji ekwu ya gosi nka mfụ n'anya gosi nka mfụ n'anya gosi m ka mfụ n'anya gosi m ka mfụ n'anya gosi m gosi m ka mfụ n'anya ka mfụ n'anya bụ eziokwu mama gosi m ka mfụ n'anya gosi m ka mfụ n'anya gosi m ka mfụ gosi n'anya m ka mfụ n'anya ka mfụ n'anya bụ eziokwu mama gosi m ka mfụ n'anya gosi m ka mfụ n'anya gosi m ka mfụ n'anya o nwere ife ime n'anya bụ eziokwu kedu ife ime alụ gosi m ka mfụ n'anya gosi m gosi m ka mfụ n'anya nke mfụ n'anya bụ gosi m eziokwu ka mfụ n'anya gosi m ka mfụ n'anya bụ eziokwu na ọ bụrụ ikwu fusi gosi m okwu ka mfụ n'anya na ọ bụrụ akụkọ gosi m ka mfụ n'anya gosi m gosi m ka mfụ n'anya ka mfụ n'anya bụ eziokwu Sinetọ Dr. Patrick Ifeanyi Ụba ife ọlụlụ riri nne alụọma ọlụlụ riri nne anyị ga-ekwele ya lone na ọlụlụ ilo dị mma alụlụ ilo dị mma tinye street light ọkụ na-enwu ọlụlụ Chukwu n'ụka Ifeanyi Chukwu Ebube Chukwu Ụzọ Nnewi our governor come 2021 na Chukwu edego nya Sinetọ Dr. Patrick Ifeanyi Ụba o nwere obi sali eze a na-eche eche eze a na-eche n'Ọka eze a na-eche ka ọ chịla anyị jebe Agụọka 2021 bịa Anambra steeti na-eche gị Anambra North Anambra South Anambra Central ma nwata ma okenye ma ndị na-agụ akwụkwọ ọfa na-eche ma ndị ọkada ma ndị na-akwụ ụgbọala onye ọbụla na-eche odogwu maka na anyị nwe ife nwere ike ime na na-eji isi ahụrụ
na-eji isi ahụla amalụ ka nsị ya dụnụ sinetọ Ivanyi Ụba Ebube Chukwu ụzọ YPP Young Progressive Party ọnụ ụzọ oghere nya ka anyị na-ekwu maka ya ya bụ ebe anyị ga-ebinye aka ịmalị pati anyị ebe sela ọnụ ụzọ oghere Young Progressive Party ebe sela ọnụ ụzọ Party anyị Young Progressive Party Number 1 party Young Progressive Party ebe sela ọnụ ụzọ oghere ka anyị na-ekwu maka ya Young Progressive Party Young Progressive Party Young Progressive Party ebe sela ọnụ ụzọ